anyị bụ Igbo obodo Chukwu ga-erucha ya mma emenu mali anyị ga-enwerịrị onwe anyị anyị bụ ndị ebe anyị bụ Biafra anyị bụ Igbo anyị bụ Biafra promise na ndị obodo Chukwu ga-erucha ya mma emenu mali anyị ga-enwerịrị onwe anyị anyị bụ Igbo anyị bụ Biafra anyị bụ Israel anyị bụ Biafra promise na ndị obodo Chukwu ga-erucha ya mma emenu mali anyị ga-enwerịrị onwe anyị abịa ije ụmụ Biafra nọ na mba ebe ọ bụ na onye nọ n'ụwa nwanne m onye bụrụ n'obi na ihe ga-ewelili n'ụwa ya onye ọbụla tinye ọnụ n'okwu n'elu ụwa ka o nwee isi mmadụ agba na nkịtị sọ nne m ndị Kanụ ọ bụ ya na-ekwu mmadụ agba na nkịtị ka sọsụ ya na-ekwu n'elu ụwa naanị Igbo anyị nwere mmadụ ọtụtụ anyị nwere ndị ọnụ na-eru n'okwu n'elu ụwa onye ọbụla tinye ọnụ n'okwu a ka anyị nwere n'ụwa anyị abịa ụmụnne m ụmụ Igbo ọchọ nke ya na-akwụchiri ezi ọchọ nke ya na-akwụchiri ezi unu na-anụ ibe na-ekwu ọ na-abụ nwata chọwa nke ihe n'enu ụwa bụla jọ ndị agbata obi anyị ndị Awụsa na ndị Yoruba unu nyocha ya ọbụma n'enu ụwa bụ akpọka anyasị banasi anyị na waba anyị ekweghị na ihe ga-eme vajulaju n'anya mmanụ ị na-ga-etizi nwata ihe si ya nyepe n'akwa rani na anyị ka iwe nri n'ụwa ihe ebe ọ bụ na ọya nọ na-akweli ibulu onye Igbo ndị n'obodo oyibo ebe onye nọ na anyị bụ ndị ebe anyị bụ ndị ebe onye bụ ndị ebe obodo Chukwu ga-erucha ya mma emenu mali anyị ga-enwerịrị onwe anyị anyị bụ Israel anyị bụ Biafra anyị bụ Igbo anyị bụ Biafra promise na ndị obodo Chukwu ga-erucha ya mma emenu mali anyị ga-enwerịrị onwe anyị abịa ụfọdụ na-asị na anyị nwere onwe anyị n'enu anyị anụrụ ọgụ o nwere obodo na-anara anụ ọgụ nwanne na nwanne ọ ga-aka mma ka ọ bụrụ n'ime onwe anụzi ya ma dozie ya nwanne na nwanne na-enwe nsogbu n'elu ụwa bụ emezi ya ebedozi ya ibe ka mkpa ka iweli n'onwe anyị imirikiti ndị Igbo na-atụ egwu ndị lụsili fakiri na Lagos ndị lụsili kọmpini na Abuja ndị lụkwulu nnukwu nọ na mba ndị
lụsili mansion na mba kedu ibe unu na-atụle egwu ọkwa mmadụ na-alụ nọ na Amerịka ọkwa mmadụ na-alụ nọ na Dubai mabụlụ onye Biafra mabụlụ onye Nigeria unu atụ n'uche chaa kama na na-emayo ozukọ mbụ n'ụlụlụ na mba ozukọ ibe unu lụrụ n'ezi ka anyị na-ana ebe anyị dozibe ebe anyị alụ hafi ya lụrụ na mba alụ onye na-ana Igbo ana Igbo adịka London anụ onye na-ana Igbo ana Igbo adịka Paris ndị bi ya fụra ka anyị na-ana yo Igbo unuluwa kompina yala yala uwa ni fakiri yala kumaka wiva dalu madi kuzio kukwa wiva galu neluwa iva yili Nigerian government no mume umi bobiani bayi kaibevania ebobu no yano na kweli Yenyi mba enyo ibulo nyibu Yenyi mba enyo ndị n'obodo oyibo Yenyi mba enyo ebe onye nọ na Yenyi mba enyo odo anyị bụ ndị ebe Anyị bụ Biafra ndị ebe Anyị bụ Biafra Promise land ya obodo Chukwu ga-erucha ya mma Emenu mani anyị ga-enwelile onwe anyị anyị bụ ndị Israeli Anyị bụ Biafra ndị Chukwu gọziri gọzi ya Anyị bụ Biafra Promise land ya obodo Chukwu ga-erucha ya mma Emenu mani anyị ga-enwelile onwe anyị anyị bụ ndị ebe Anyị bụ Biafra ndị Chukwu ya n'aka n'uche Anyị bụ Biafra Promise land ya obodo Chukwu ga-erucha ya mma Emenu mani anyị ga-enwelile onwe anyị abịa ministers niile anyị nwere n'ala Igbo unu ti ọkwụ n'ọkwụ okowe isi gọvanọs niile anyị nwere na Biafra land unu ti ọnụ n'okwu kowe isi ndị reverend fathers ndị pastors ndị ụkọchukwu ebe onye nọ na n'elu ụwa nwanne m unu ti ọnụ unu ti ọkwụ n'elu ụwa n'oge bụ isi mmadụ agba na nkịtị ka sọ Nnamdi Kanu na-ekwu oyi n'ihe abalị igbe tinye ọnụ n'okwu a oyi n'ihe abalị igbe tinye ọnụ n'okwu n'oge bụ isi gọvanọ ugwu anyị ịnọkwa n'ụlọ Brenda Majupita Obi ịnọkwa n'ụlọ Willie Obianọ ịnọkwa n'ụlọ Ike kwere mmadụ ịnọkwa n'ụlọ Sinetọ Patrick Ifeanyi Ụba ịnọkwa n'ụlọ unu tinye ọnụ n'okwu ya bụ ife ga-egwu isi anyị bụ ndị ebe